It eventually forget I when cover my last video. When cover my last video. Makana I had a man bechara wana. Emeho mi fen bial. Igbo munnem, Igbo murunze mozo biko. Vida. Oga masimu nkoko. Ke tuante na ani. Ke watch this very video. This our brother. Ibuba Nedo. Na Newe. And with something very, very important information. I'll drop on this video. And in Kunuga, Mamma, and Kekacha Simpana, in my wundi Shoji Wundi will quick. They forget. This man, Nduwokema, all the risk. And when they are Kisi Aruana, Mana. From Nakoria, we know one Nasin is here na Waja. Onyanga Tonya India, more Wonyoka, more bishop, more reverend father, more pastor, anybody sinner, Nisia, not the ma a banana, Onya, Yebuzo, Nkega banana, come ya week, and come week a bar, Kofukaneka, we yes, yade, Biko, Kawaho, watch this video. They watch it, Metwa can share button, toss iPhone, Yonia. Emma sometimes one of us will be saying something very deep. I want in we came for that moment until we will see ourselves regretting. Ya will union our event. Come on, share this video. Understand? Ndị Igbo ngwabulize n'ụla ka nkwa aka uwe ahụ. Onye ọbụla gwara no one man, one wife, my or a strategy. Onye ahụ so, ọnụ ọmụ hụ n'oso. Ndị Igbo, ịmalife nwunye oyi anwụ nkịta nwe. Ndị Igbo, ịmara nwaanyị onye enye nni. Sorry, ma ife ndị ya azụ mụọ ya. And ndị Igbo le tọ n'ụbọchị akọtụlete ugbo na-abụ. Ife na strategy eji were na-etikwa anyị tibia. Ọ strategy. Ha bịago obodo nwe ife. Obodo amere ngozi onya ka ndị ọcha bịakwulu anya ha ka adọ ebe a maka udo bụrụ Chukwu ji gozi anyị maka ndị bụ na ha ya ahụnụkarị nwaanyị ma ọ makara ndị bịagoro ndị ha bịa fụ na omume ha mere ha bụrụ obere Chukwu ndị nwere independent onya kpatara na omenala ndị Yoruba na nke ndị ugwu ka dị very intact mana nke baa na-ekpe ekpochapụ ndị Igbo onye nwụọ si na ụbọchị ọnwụ is well strategized from all corners. Ndị Igbo, you did in a ala ịkpọ nwa na-egwu Igbo na-akwụrụ ụgwọ akwụkwọ ha na-emenụrụ use. Ndị Igbo, onye nwụọ si mmepe na nye ya ụbọchị ahụ. Onwe need na onye need nọ ya afụ. Ozu si bi isi ekpu ife tizie kpatịkpuchizie. Onye anataghị n'ezie. Ndị Igbo si ejizi na mortuary. Also, if I G, all they say, I will not pumpe. I don't can never know. Ndị Igbo onye nwo biko nkubi ha na afọ ha na mpempem si ba na tie mu bosia. Na tena bi ka kokole. Ọ AI. Mo fu meji ko ma na AI. Ọ wi nya wolo nkubi ba na ka mba kwa ha na bosia. You can wait for 12 hours, but let's just be. Ndị Igbo all about strategy. And it's just to erase Unekukuna. Sinoka, Sinuna, Sina government, but I know Bible cases were in. Ndi Bubuzi. Then Papa, they just go to Una was in her. That's the idea. Okay, just see. One matter for child to a bad. They will do you, Yanata Dibu. This will be my last video, but I want to drop it. So if anything happens to me, just know that I died happily. It's the major message. If you know my kind of business, you make a secret name. So if you don't know how to get tired, I want to have 30 different interest groups actually here or increase. But I don't care. That's the truth. That's the truth. That's what it is. I'm on the women to Gahaka.
Onye Igbo, you try to I don't care how your wife reacts to what I'm saying. You try to make it to the nice him or never the old. That's how it works. Why say? Why we finish why one? So Ibubo, I was just wine can easily keep your book. After 14 days, on the way faithful, you will make if you make them make but when Kevin, the time you have Jane and careful. No, check Monday couldn't cost the guys, they went in one man, one wife. Now, if the idea is my come and I are died in a poison, man, I need to give that all the boring. You know, fat fair, all the boring, man. Think about it yourself. So it was strategized that way. I want to know because now, when you find just that weather, I can't go if I do the powerful. By the time I reserve, I have got off my if you are not 10, now 100. And if I know. I found people by name. Not intentionally. N'abalị ahụ bụ n'ile onwe nyefee ihe ọkpa dị nye nwa mmiri chigata bụsaki bido ekwesịrị ịnwe nwoke na bụ nọ ka lesbian. I've said this before. Ịchọ ife ya eme ịchọ nọmba m mmiri gaga ichi ya kwaka odo. When you are ready to do that separation, you can be with onye bụ hotel otoche na nke ijewe na nke anybody can even touch it, but nke anyị mana ya ajụ nwere ike ka nwere ike bụrụ ozi nya jee na nke change ho egwu ofu whatever family or whatever love. I think I've got my message so that I will be happy with whatever that happens, because man moka man the government man the other interest group ndị chọrọ isi eketa and ndị Igbo choice hotel na azụta chedo una achọghị oga, but I will be happy that I brought the major message. But they're almost here. And the only way we can start getting this back is by coming back, not running away. Or say, I don't get tired of me for what also. But on our back, on our children, or capturing. Now, the person who nine daughters and most of them, one day for, and yet, and most of them are open and they use, yet they follow the instructions of the caliphates. Because when you put that, oh, let's go, you can have a phone and to accord you. And then I chill with Nigeria.